Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu wee na-asị nke echi ya zero. O nwere ụfọdụ ndị na-esonye anyị dere m na-asị na ọ ga-akọkwara mma ma nwa afọ otutu na nke ọ ga-ahụ mbịa na-akpa afa m nọ ọ dị enyecha ndị soro Igbo si na ọ dị enyecha vibe ya bụ ịmara afọ otutu dị mma ịchọ ka nza ịbịa ebe emere ngalaba okwu itinye ebe ka nne n'elu mmanụ nke ya amasị m. Na-atụpụ oge ọbụla o nwere ihe nji maka ya wee bịara tata. O nwere ofu nwaada onye m na-akwanyere ugwu nọọ mụ na ya gụkọrọ akwụkwọ so abịa n'ilu akwụkwọ o nwere ife o dere gbasara eke ọkụkọ. Ọ na-ekwu na ọ na-agba oje ebe a na-ele nri ndị oyibo kpọrọ restaurant. O jee ebe a na-eke ọkụ na-agba atụrụ taba n'one sọrọ ya ọgụrụ. Ọ na-asị na ọzụgo ihe eni ya na-ezelu a na-asị nwoke nwunye atara nwunye a na-asị ụmụ nwaanyị atana na ụmụ nwoke nwa na-eju na chogras ihe eni. Hey, o nwere ka o si wee sụọ onye oyibo ya na anyị wee sị ka m bịa were oyele a wee kọwara ndị be anyị ihe dị iche na nke anyị na-ata na showgrass na nke eni bụ nke ụnọ. Mana tupu m gaa n'ilu, nwaanyị ite eke ọkụ ga-agba ọkwa alụ. Ọ bụghị alụ. Ịmana ndị be anyị amaghị ihe dị iche na alụ na nsọ. Nwaanyị ite eke ọkụ a na-asụ ya nsọ, ọ nsọ ka ọ bụghị alụ. Ihe bụ alụ bụ ihe ọjọọ jọgburu onwe ya. Alụ na-abụkarị ihe Igbo niile na-asọ na ihe Igbo niile na-afụ ka ajọ ife. Ajọ ihe ka ọ bụ n'ihu Chukwu n'ihu mmadụ ọ ga-agba alụ nke ga-abụ anụ ya ntị echie. Mana nsọ bụ nke eni obodo na-asọ nsọ. O nwere ike abịa n'obodo ụlọ ọwụ na nwaanyị na-ata eke ọkụ mana abịa n'obodo ma ọwụ na nwaanyị ada ata ya. Mana inere anya ọ dịka Igbo niile zuzugbe ọ nzelu na nsọpụrụ a na-enye di nwe ụlọ bụ idobeli eke ọkụ na akpụ ọhụụ ọkụ nke akpọrọ ike ọkụ. Ihe na-aba dị mkpa na a na-edobeli ya nwoke. Kedu mgbe o ji dị mkpa? Mgbe o ji dị mkpa bụ mgbe niile egburu ọkụkọ na ezinụlọ. Na ọkụkọ egbuola ọbara ya tụsa na ezinụlọ. Nke ahụ na-adị mma izepụrụ nwoke nzeli ya. Nke ahụ na-adị mma izepụrụ nwoke nzeli ya. Ọ bụrụ nke n'ihu nje n'ilo fụ ebe ebugasịrị anụ ọkụkọ mba nke ahụ ụmụ nwaanyị na-ejikwa ya eme mitin. Mana nke ni ya batara n'ezinụlọ nwoke nọrọ ya egbu ọkụkọ ni. Ịma n'oge gboo anụ ndị gboo na-atakarị bụ anụ ọfịa ya ụmụ bushmeat. Onye ka ndị gboo na-atakarị ụmụ ehi na nchi. Abịa bute otu a ifụ ebe anyị agbasachi ya n'anya ọkụ achọzi isi nri eje na-ewebeli ya. Mana ịnụkwa ha na-egburu ọkụkọ ịma na o nwere ihe a na-eme maka na a na-afụ ọkụ ka ihe ejikarị were emenye mmụọ. Ya bụ abịa n'ihe mmụọ ni eke ọkụkọ nwere ịma na eke ọkụkọ so na ihe ji ndụ ọkụkọ. Ọnya kpatalụ ọ mgbe nne ka ọnya kpatalụ nwere onye gụrụ egwu si na amaka m ife ji akwa ọkụkọ wee menye mmụọ wee si na emecha taa na isi na ọkpụ ya dị n'ime ya. Mana a sị na ya bịaziri n'ikpeazụ bịa chọwazie ka ya achọba. So efunye eke ọkụkọ na-abịa n'ime mmụọ na nwelu ihe ọ na-alụ kpatara eji asị na nwoke na-enwe ya. Enyekwa na-akpọbi ya asị na ụmụ nwoke dị akpịrị na fa na ewekọrọzi ihe dị mma na eke ọkụkọ mana na-aha one ka ọ na-aha achọwa anụ ọnwụ na nwoke chọrọ n'ili anụ o jebe na mkpụrụ obi ya ma ọ na mbara ya na-abụ efu na nke a ugwu a na-akwanyere nwoke n'aka nke ọzọkwa. Mana ndị gboo ma ọ bụrụ onwe fa n'ife maka na a na-ene anya anyị bụ ndị agbara ọfụ anyị anaghị aghọtacha usoro eji ezijikwu di nwe ụlọ na ọrụ onwe na ezinụlọ. Ịma na eke ọkụkọ ada ezu ike mgbe ọbụla ọ na-egwe nne ọkụkọ na-akpa nri ọ na-egwe. Ya bụ ọ na-egosi na nwoke kwesịrị ike ịnọ n'ọrụ mgbe ọbụla esighịrị nri wee dowe nwoke eke ọ nakwa ha ata ya.
ọ na-echete ọ na-alụtụrụ ya aka na ọ ga-anọ n'ọrụ mgbe ọbụla. Ọrụ a bụkwa ọrụ a na-afụ anya mana ego ọgọ nọ n'ime ọkọ ihe ama na o nwere ife ọ na-alụ. Otu a ka nwoke nọkwa n'ezinụlọ. Onye kpatara na-eme ụka nne otu a ọnwụ akarịa ebe ndị nne nọ, mana echezozie na nwoke nọ n'ezinụlọ nkwara ọrụ ọ na-alụ. Onye kpatara na nwatakịrị ya ebele akwa jee ebe nne ya nọ, ọsị ya jekwube nne ya. N'ikpeazụ ihe ahụ nwa a na-ebele akwa nwere ike onye ga-eweta ya abụrụ nne ya, ma nwa ahụ amana ihe mana nne ya enyegwu ya, ọ wee bụrụ ya ọ na-alụtụrụkwa aka na nwoke nwere ọrụ ọ na-alụ, ọrụ a na-afụ anya, ọrụ enweghị otuto, ihe chebe ka mmadụ too gị, ọ ihe pụtara ịlụ ka nwoke ị ga na-alụ ya. Nke ahụ aga ọzọ dị ka ibie bụrụ o nwere ife ọ na-enye n'alụ, o nwere ife ọ na-enye n'alụ ndị oyibo kpọ protein. Ọ na-enye protein, ọ na-enyekwu aka n'ịkpali ndụ mmadụ, na-akpalite ndụ mmadụ. Ndụ mmadụ a na-ekwu n'okwu nke ndị oyibo kpọrọ immune system mmadụ, ihe ji ndụ immune system mmadụ ya bụ eke ọkụ, ọ na-enyere aka na ya ọfụma ọfụma. Ma ị na-ekwuzie n'anya n'ezinụlọ efu na ọrụ nwoke na-alụ eyika, ma ọrụ anyị na-afụ anya ma ọrụ anya na-afụ anya. Ya bụ ekwetara na nwoke na-atụ ya na ọ na-enye ya ihe ma vitamin na ụmụ ife kwesịrị ike iji na-alụsi ọrụ ya ike ka nwoke. Ya bụ ọzọ dị ka ebie. Ya bụ mgbe ọbụla efuru eke ọkụkọ na-afịa gorụta aka nwaanyị, ọ dịghịkwa nke iwu eji gị, mana ha betakwa ha n'ụlọ egbuo ọkụkọ ọbara ya tụsa naanị, ịnwago na nwoke nọ n'ụlọ bụ nya ga-enwe ya bụ eke ọkụkọ. Nzere a na-ezere n'Igbo elika maka ndị na-asị na ụmụ nwoke na fa na-agbaje na ha na-ekere anụ na ha na-asịsị dobelifa nka. Ụmụada na-elikwa n'ukwu ife maka na ọ doro m anya na egbuche efi ụmụada na-enwe ukwu ife ebe ha ka uru anụ ha anaghị egbujọ mbụ nke ụmụada. Igbujọ onye egbujọ ịma na nwunye achọkwa ukwu efi ọzọ, ma achọba anụ ahụ eji wee mezu ya maka ha maka ukwu efi na ya efugu ya ma achọgharị ndị dị ụsọ anụ ịma na ụmụ nwaanyị na ụmụ nwaanyị na-eli aja anụ. Ya bụ anyị ga-eweta bịa na nchịkọta okwu gị ghọta na ebe a na-ezere nwoke ife bụ ọkụkọ onye ya gburu n'ụlọ ọbara ya metụrụ na ngwuru, na nke ahụ na ọ na-adị mkpa ka ọ bụrụ nwoke nwe ezinụlọ dịbu ụlọ bịa tara eke ya na ike ya. Ya bụ anyị ga-ejedebe ebe a n'ụbọchị nke taata. Ụmụ ajụjụ maọbụ ihe ị nwere ike itinyere anyị na obele nkụzi nwa anyị nyelụ, ị nwekwara ike itinyere anyị ya, anyị ga-ekene gị, anyị ga-anabata ya. Ya bụ daalụ na ihe nne, ọ ga-adịkwa oge ọzọ. Gbaa mbọ na-esonye anyị, biere m aka n'akara ịfụnanya ma tụsaalụ m nkụzi a ka o wee na-elu ndị ọzọ aka. Ngwa ka ọ dị oge ọzọ.